ewepụtaga ha Ikpeazu banyere ngalaba atọ nke Face of Lovebite Food asọmpi achịkọbara ndị pụrụ nnukwu iche dịka emere nnọọ nyocha n'ụdị pụrụ nnukwu iche emere ya bụ mmemme na Nnobi na Kasụl Idemili South na Anambra steeti na ya bụ nke ezinụlọ mmadụ 10 n'ime ezinụlọ dị 40 n'ọnụọgụ banyere ya bụ asọmpi ahụ ma sonyezie na nke a ga-eme n'abalị 15 nke ọnwa Jenụwarị 2025 bụ ebe a ga-ewepụtasị onye ga-eturu ugo mmeri ga-echi ego dị nde naira 2 wee na mmadụ 40 ndị ọzọ bụ ndị ahọpụtara ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị mezie ya ọ dị mmadụ 80 n'ime mmadụ dị 500 n'ọnụọgụ banyere ya bụ asọmpi bụ ndị ga-erite ihe nrite ụbọchị ahụ. Chibuzo Obidike wetara anyị akụkọ a. Ụmụ nwoke 3 nakwa ụmụ nwaanyị 3 bụ ndị pụtara dịka ndị meriri asọmpi ahụ bụ ndị a ga-enye 1 nde naira otu n'otu maka iti ha aka n'obi. Onye managing director nakwa chief executive officer otu Lovebite bụ Chief Okwu kwuru na kemgbe afọ 3 na otu ahụ bụ ndị na-eji ụmụ ntorobịa ya nakwazi ezinụlọ wee mere ndị nnọchiteanya Lovebite bụ nke o kwuru na ọ bụ etu esi agba ha ume maka ịzụta ngwa afịa ha ma kwukwezie na ndị ahụ bụ ndị meriri na asọmpi a bụ ndị a ga-enye nkwado ịmụ ọrụ. Onye ndụmọdụ pụrụ iche nyegara Gọvanọ Chukwuma Soludo n'ebe gbasatara Youth Entrepreneurship Program bụ Dọkịta Nelson Omenugha kelere ụlọ ọrụ ahụ maka ibupụta Anambra steeti n'ebe dị mma site na ezigbo ngwaafịa ha na-ebupụta n'afịa ma kwukwezie na gọọmenti steeti a ga na-agbasi mbọ ike ịfụ na e nwere gburugburu a ga na-azụ ahịa n'udo.